Onye kọrọ gị ugbu a bụ ihe mere ụmụ nwanyị anaghị agba afụ ọnụ. Ọ bụ akụ ifo. N'oge mbụ ụmụ nwanyị na-agba afụ ọnụ. Afụ ọnụ ụmụ nwanyị na-aka afụ ọnụ ụmụ nwoke. Ụmụ nwoke afụ ọnụ ha na-amụ amụ. Ọ bụ ụmụ nwanyị na-agba afụ ọnụ. Mana o nwere ihe mere otu mgbe. E nwere otu eze na-achị obodo. Eze a nwere ọla. Ọla amala ezigbo mma. Ọ bụ ọla enyere ya, ndị nna nna ochie nyere ya. O wee rute ya aka. O pere mpe. Eze wee dowe ya. O nwekwara otu nwaanyị aha ya bụ Nkemdiiche. Nkemdiiche nọkwa n'obi eze wee na-alụ ọrụ dịka ụmụ nwaanyị ndị ọzọkwa dị n'ụwa. Afọ ọnụ ya bukwara ibu, bụ nnukwu ibu. Mana o nwere otu mgbe ọ na-alụ ọrụ n'obi eze. O wee hụ otu ọla eze ahụ. Ọla ahụ dara oke ọnụ ahịa. O wee tụtụrụ ọla zoo fanye ya n'afọ ọnụ ya. Eze malitere chọwa ọla ya, chọwa ọla ya, chọwa ọla ya, chọwa ọla ya. O nweghị ebe ahụrụ ya. Ejee n'afa ahụghị ya. O jee na dibịa enu dibịa ala ahụghị ọla eze. Eze wee tie iwu si ka onye ọbụla agbakọta ọnụ. Eze wee sị na onye ọbụla hụrụ ọla na ọ ga-eke akụnụba ya abụọ nye ya, ma ọ bụ onye ọbụla nwetara onye zuru ọla nye ya na a ga-eke akụnụba ya ụzọ abụọ. Onye ọbụla wee na-adọga nwere ebe ahụrụ ya, aga n'elu gaa n'ala, jee n'elu jee n'ala, o nweghị ebe ahụrụ ọla eze. O wee ruo otu ụbọchị, eze nọ na-echegbu onwe ya. Otu nnụnụ mgbaama wee fegoro n'elu osi ọjị dị na be eze. Wee sị eze ya jide ụmụ nwaanyị niile na-anya n'afọ ọnụ ha. Eze wee sị mba ka ọ ga-esi bụrụ na afọ ọnụ ụmụ nwaanyị ka a ga-edowe ọla na mba na ọ bụrụ eziokwu. Eze wee kwuo ekwe akpọkọ ụmụ nwaanyị niile nọ n'obodo, asị ha pụta. Ewee na-achọ afọ ọnụ ha, na-achọ afọ ọnụ, na-achọ afọ ọnụ, na-achọ afọ ọnụ, achọ o nwere ebe afọrọ ya. Emechasị Nkemdiiche na-ezo ezo ka akpọgode ya ka ya chegode ma a ga-afụ ya n'afọ ọnụ ya. Eweta ya, o wee dị n'afọ ọnụ Nkemdiiche. Eze wee tie iwu sị ka akpụcha ụmụ nwaanyị niile afọ ọnụ ha. Akpụcha ha afọ ọnụ ha, ewere nsị mbe tee ya n'afọ ọnụ ha niile. Ọ bụ ihe a ka e mere. Abịa kpọkọ ụmụ nwaanyị niile nọ n'obodo, kpụcha ha afọ ọnụ ha niile, abịa were nsị mbe techaa ha. Site ụbọchị ahụ gaa n'ihu, afọ ọnụ agbụ ụmụ nwaanyị na-akwa mgbọrọgbọrọ. Ụmụ nwaanyị a na-enwezi afọ ọnụ. Ọ bụ ihe a mere ụmụ nwaanyị a na-enwezi afọ ọnụ ọzọ. Ifochakpi ngwa, gịnị ka ị mụtara n'akụkọ a? Subscribe to our channel Onukube TV. Ndewonu, ya gazie.